Antio. Antio mo. Ocheze. No. Hello Tonu. Odimma. Di gị na ụmụ ya lee otu ha dịkwa. Ụmụaka dị mma. Mana di m jere ụzọ ije. Ụzọ ije kwa. Ole mgbe? Tenko bụ ọgwa gị. Ọgwa agwa m. Iwe wela gị maka nke ahụ. Tenko bụ gawara ụzọ ije. Ọ dị mmanụ. Echi ka gara aga. Ọ dị mmanụ. Ewo, ọ dị mma. Ka o sorokwa n'ibe ya dịtụ ọkọ dị ka ihe ọ na-eme. Ihe m ji maka ya bịa hụ ka ụgwọ akwụkwọ ụmụ m ekwere m na nkwa. Ụgwọ akwụkwọ ụmụaka. Enyere m ya tenko. Enyere m tenko bụ ụgwọ akwụkwọ ụmụ gị. Ụgwọ akwụkwọ ka mụ na gị kwuru okwu ya ka m bịara. Nụnụ ọ bịara ebe a abalị 3 gara aga m unye ya. Ọ gwa gị. Ụgwọ akwụkwọ nke ahụ ikwere m na nkwa. Tenko bụ. I nyere ya ụgwọ akwụkwọ ahụ. Enyere m ya. Aunty. Tenko bụ akwụkwọ m na i nyere ya ego akwụkwọ ụmụ m. Aunty Tenko bụ ewerela ego akwụkwọ ụmụ m gawa ụzọ ije. Tenko bụ nke a nnọọ chi bụ anụ ọzọ. Otu mkpụrụ ụbọchị otu nsogbu. N'aka ntị niile ndọchakwara gị. N'aka ntị niile ndọrọ gị. Maka ụgwọ akwụkwọ ụmụaka gị werekwa ya gba mevu. Ọkwọ ka m gachọwa ebe m ga-eweta ego ugbu a. Tenko bụ ị chọrọ igbu m. Agwụkwa m nne gị na nna gị ị chọrọ igbu m. Tenko a na-ekwu nke imere eme ị ka na-emekwa ọzọ. Tenko bụ nwambaka onye ije a na-ekwu nke igwọla agwọ ị ka na-agwọkwa ọzọ. Tenko bụ nwambaka ị bịara ndozi ka ị bịara ogbugbu. Ị bịara ka ịkụba akọ ka akụpụta. Ole nke ị bịaruo gwanụ m. Tenko bụ nwambaka Tenko bụ onye ije ewuliwo emekwasị mgbe m kwụla aṅụ ụgwọ nri echefuru m eji ngere wa aha biko ewuliwe aha ọkwa ngere Monica mgbe m mụrụ asị m na nwatakịrị nwaanyị ahụ mụrụ ụdị mmanụ aha ya ga-ama mma ekwuru aha gị Monica ego ụka agbadie n'Igbo onye pụtara ego ụka Monica eziokwu m niile alakịrị m aha gị Monica anyway aha m owu Tenko bụ awụ m international driver anya enwere ihe n'anya bodo anya na m gwongworo nya Luxurious bus nya tipa nya keke nya ụgbọ mmiri onye fọrọ m ụda ahụ enye aeroplane ụgbọelu ọ marara aha m owu Bianca ono onye aha m owu ịmakwa na enwere otu onye ọcha mbiri nga anyị biribe ka anyị onye ọcha ahụ igwe kpọ onye ọcha sị na his name do you know igwe ya mmadụ oyibo asị igwe anyị sị his name do you know onye ọcha ehihie n'isi sị mba ọ sị his name no is Tenko bụ onye ọcha dapụ n'ọchị chụwa o aha ka tọrọ ihe ọ tọrọ onye ọcha ọ tọrọ ihe mmemme na-atọ akwa ịlakịrị aha m ewuliwo Monica biko abịara m ọhụrụ n'obodo a nwere ebe mma saa ma ajọngụ ma amadị m enwere m ike ihe nke ị na-ehi ọ amadị m ma di gị ewu iwe ka m ihe nke ị na-ehi echi m lawa. Okay. I go.
Ihe ọdụ ụlọ oriri na nkwari. Ebe m bi. Nga ka ibi. Ewe ozugbo. Iwe oke nwaanyị. Tenkobo. Ebe ko jebe ono be. Pasa to ni ko ire be ko je. Ire be ti ko je. Tenkobo ono dia. Ọ gawara ụzọ ije. Ọ ga n'ụzọ Ụzọ ije. o dujere mmadụ ka mmadụ kpọ ya wee jebe. Ọ kwakọrọ ngwongwo ya gawara onwe ya. Ọ gara onwe ya. Ụna na-ese okwu. N'ebe ekwan. Okwu ọ pụtara. N'ebe ekwan. Oke agbakwa mgharị. Ka si nọkata nnọọ fenile. Hapụ sọgụ ka ọ hapụrụ. Onwe ọkpọ ụmụazị wee jebe. Nke wụ isi na Tenkobo were ego nwanne ya nwaanyị nyere ka e were kwụọ ụgwọ akwụ ụmụ ya were jee ụzọ ije. Chere, ọ gwa gị na enye m ya ego akwụkwọ ụmụ gị. Esi gịnị? Ọ gwara gị? Gwa m. Nya Tenkobo ewere nke nwanne ya nwaanyị werekwa nke gị gawa ụzọ ije. Hey! Onye ọ naghị agha ahịa otu a ka o si adị. Ya bụ akwụ ọbụla agaghị agbanwu mmanụ. Ọ na-egosi ya na nwa. Hey! Tenkobo ga-egbu m. Enwe ka ọ ya dị ịgbata iticha nwa kpochapụ ọ bụrụ n'ife ahụ iyi agbadebe tinye nwamba n'ihu. Hey! Akwụ edo ọhịa Tenkobo bụ ọ da agba mmanụ. Ihe mụ na ụmụ ga-emekwenụ. O ji ke ihe mụ na ụmụ ga-eme. Mba, ọ bụrụ ebe a na ka ihe abịa mewe ihe ịba. Ịma anaghị m ọgwụ ịgwọrọ ebe nna ị na-ehiwe ha n'anya mmiri a ọ na-emerụ ya m obi. Ọ na-eme m onwe ka o si eme m ozugbo. Anọ m ya. Ụmụazị enwe kwa nwanne ha jibere akwụkwọ. Fa ya bata n'oge. Mba ha ga-abata n'oge. Kwa ha ya nwe lesson taa. Enwe Na ụmụ ihe 6-7 o'clock. Anyị ma m ebe ya dị mma mụ na gị nọ. Maka ọnọdụ ịnọ kịta adịghị. Nnọọ nke a na-eti gị aka n'obi. Bịa ka anyị bagodo n'ime ka mma enwegokwa ihe iriri. N'ebe ekwanụ. Bịa ịba ime ka mmadụ ma enwekwa ihe idebere ihe eri. Ọmịwụ Tenkobo mana enweghị m ji nwa nkobo eme maka na ụlọ m na-eme ihe onyonyo aga m eme ka Sam Loko ma ọ Boko m nụkwa na-agba aga m agba ka si Ronaldo ịghọtala. Ọmịwụ Tenkobo the international driver asị m gịrị Tenkobo the international driver. ọzọ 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 Tenkobo the international driver. Oliwe tissue Tissue. Tissue men. Afu ya nga emecha m ji ọnụrụ anyị. Anyị ga-eji ọnụ were anyị. Ọ dị ọnụ. Tenkobo the Tenkobo. Ị gịda arachali o juru eju. O juru eju. Ị gịda arachali ya. Onye na-ere ngwụta nkwụ. Ojimi. Ngwa nụrụ gbasa aka akwa. Monica Lewiska. Monica Lewiska. Bulie eleki na-ebu ụbọ ka onye bulitecha ewu na okenye nne m. Monica Lewiska.
Baby. Ki suru chakwa ni ujole. Mbas ma wansam ana ala ulam. Ya ulam. Baby. Eje kwa shishe nwe bi mo boda. Wodi be ma mana Weekend. What did you talk about? You know? Baby. No, Wanna? Who come? Chirku. Ina kawa na mnoro. Na mbo blam jino joche lam lawo. Ashim gino biko. Apake pakwana. Agariji ebi enwe bọọlụ ịmata m ga-apara akpa agariji. Who come? Ndoino. Kobara. Wala mere. Wa, ora da mo sma jo. Uki jikwan. Ya obudo nkwa na eji mara m. Ene bla mam na. Baby. Monica. Ewokuli wo ihe am sma jo ngoda. Ki bịara biri n'ụlọ oriri na nkwari. Ongre ke na. Baby. Who Meron's girl? Ron's girl. Okay. Oh. Hey boss. Ina sports. Baby. How mezi ba akuna? Ejigbo ya. Ina ba akuna. Kitty. Enwe hemere. Mbe wodi hamere. Wodi hamere. O ejigbo ahịa ka ị na-azụ. Baby. Manjo kwa like. Chere kwa la mama. Long way. What a grand target. Is my long way. Oh, boy, let them say long way or die. A long way, no cook. What will you imagine one? In all of this. My lord, the banner, baby. How are you going to get a loading? He bought away no long time. That's my own day, Metom. You last time I'm Jalulu. You met on my bottom. Oh, no. Mama, o tell me we to America. Imechakwa chukwe ki ga-emekwe mmụọ. Nwa m aga m eme gị. Ịma na ọ nwoke ka ọ na-egwu oke egwu. Nke aka mbaka ya siri chu. I'll go on the counter. I'll get good. Hey. Oh, down the door. Hey. Afro onye akọrọ. Ụmụazị gị na-adụ nnọkọ na-egwuchara egwu mgbede. Afro onye akọrọ. Ọ dị egwu. Ke na-emenụ. Unu erigokweri nke bụ nni? Unu eri bụ nni? Feri bụ nni? Nwekwa ihe nwere. Nwekwa nye nwa nri. Onye anyị nwere. Hapụba ka maka enwere obere ego m tichara na. Okay. Jekwaje ka ọ na-agbafu. Ngwa were nke a were nke a gotere unu ihe. Wee gotere ha ihe. Oji Chineke gọzie gị. Ọ bụ ha oge nwa ka ekwana ihe m ga-eme. Ọ gị nwoke ahapụ anyị, gbawa anyị aka were jewe obodo. Jewe ụzọ ije. Chukwu gọziere m gị. A na-akọ akụkọ tenkobo. Agwa anya sị na ọ ya ahapụ tenkobo zabazie 1000. Ya rapụ maka tenkobo a ọ ya esi na tenkobo baa na shishi. Bazie na tọrọ. O wee gọzie nke tọrọ nkwụcha. Ya bụ isi ebido n'ụmụazị na-akwụcha. Hey. Bịa ka ị were oche. Akwa ịnọdụ ana. Ọ ya aka mma. Hey, Ada na-agbachapụ n'iru. Bechapụ n'iru anọ m ya. Ka m nọrọ ana ka m na nne unu kpachara.
Hey! Now what I could see, no. The day we made up. Piano. Hey! ụmụ m unu kelenu dedu na o wetara ego eji eshiri na isi ya omena Ka onu bịa adịcha ka Twitter adọzie. Anyway, ndị agụrụ na-agụ akwa ka o si adị. A na-adị ka ndị a na-atụchi aka n'akpịrị. Ebee ka afụkwa n'ume? Kere nke unu aga-eri indomie na egg. Indomie na egg. Ọ ya ka mma. Unu rivie richa. Unu rivie mụnụ ya echie. O shiwie kịta ọ dị n'azụ. Shiwie echiche unu rie richa riju afọ. Unu agbapụ n'iro. Unu eje n'ezi kweghọta n'ukwu ube buru ube egwu. Ọ na-adị mma eribe nnọọ nrichasị ji egwube egwu ka ọ rụọ ọrụ. Nke unu gụrụ agụ akwa unu ma ihe unu na-agụta. Wụrụkwa ezigbo nwa. Medala anyị anyachi. Ka emedara gị ebe ọ dị? Medala gị dịkwa n'ebe? Oke ọ dị n'ihe weta ịnya ya. Ego ọzọ ha echemenye nke ego ụnyaahụ gwara m gị si eji m ejekwa ụgwọ ụlọ oriri na nkwari and mma m kpọrọ m ya esiri shimoji ha ahụ ma ejije nna ya ego mgbe ọ eziokwu ekwere m ekwe nsogbu ọnọdụ ịma nga m na-edeme ego ịma nga m na-edeme ego ime ị ga were ego n'ọbụla ịchọ ngwana m bịa m gawa legidekwa onwe anyị ezukwula ezu ezukwula ezu adị m ezigbo sharp na-eche gị ngwana
Tekobo. Biko bilie na m ka m rụọ ọrụ biko. Ka ọ ka na onye bebi gị. Ka na-atụpụ gị n'ọnụ. Biko bilie ga outside ka m rụọ ọrụ. Bilie gị na-ehi ụra. Tenkobo. Imagine life that much. We should try. Oche o. Oche. Mago, I use salt one day. I mean, I'm one of the no man's there. That's all. Ada, gịnị mere de ọjị ji abịa n'ụlọ anyị n'abalị? Amamowi ka ọ na-azụtere mama ozi. Akpọrọ m ya asị, achọrọ m ka ọ na-abịa n'ụlọ anyị n'abalị ọzọ. Akpọkwara ya asị, ịma na ọ bụ enyi papa. On a what happened? Get that. Linda Tombe. Nah, Ninja Paka. Hey.
mmadụ na-eri na-achọ iji na ịmakwa hey ime ha etu a ma na o yeri nri ịmakwa iji ma nri ụtọ ọ bụ iji restaurant ahụ na ijere nri na-akụ ya ọba ya akwazi ka a na-esi eziokwu niile iji ọbụla ị hụrụ fere echebe ya efe achite bak echebe ya efe achite ha mara na iji ahụ nwaanyị ọ na-enye nwa ara eziokwu m nile ịma na iji nwaanyị na-enye nwa ara ọtọ ka agara na-aga nkịta na-enye nwa ara mmadụ Chineke kere eke na-enye nwa ara ịhụrụ otu eso eri ka eri ka Chidi nwa afọ ni ndị mana ọkwa Chukwu wepụtago oweziokwu ị gara ole enwere ndị kọmpanị enwere enyi nwoke ịma na nke ndị be Martina ka m na-efuwe mmanya enyi nwoke wee sị m bịa mgbagote ka o mee m introduce na kọmpanị ndị efi mmanya ọ dị ka ndị NPLC ndị NPLC ebe ọ ga-agbara gị ọnụ ala ebe o mere ego ọkwado uru ka anyị na-achọ akpata duba eji abụọ ọgaranya ka ị na-akọ jọgwu enwere mmanya n'ụlọ mmanya dị n'ụlọ mana achọrọ m ka a na-evizi m direct from depot ka ndị depot ndị NPLC ndị PLC NPLC da na-ere mmanya nwoke onye ha nọ na Abuja Sapele Road Abuja Abuja kwa na Sapele dị na Delta Abuja dị na Abuja mgbe nwe ụzọ na-akpọ Abuja Sapele Road na isi na-asụ Sapele gị pụta Abuja ihe ị na-ekwu eziokwu ka ọ bụ egwuregwu Abuja Sapele Road ịpụta nkwụ onwe obi ihe agba dị ruutu echi echi ka m nwee ike banyere gị enwere ike ịgba ya enwere ruutu m na-ada agbụ ana m agbacha gbaa ruutu Kafanchan gbaa Wagadugu ihe fọrọ m ụda enwere ruutu ọwa asa chịrị ịrụ ọhụrụ na-aga South Africa ahụka ka m chọrọ ịkpọ n'anya moto aga South Africa echi m ga-enye aga Wagadugu ọrụ South Africa ebe ka Wagadugu obodo Wagadugu nọ na Nnewi South Wagadugu ọ nọ na Nnewi South Wagadugu ọ bịa dị ka onye na-aga na-arụ ọrụ na-aga ịma ndị Nnewi na-agba mbọ ịma ndị Nnewi na-agba mbọ ihe bụ isi ka ị na-asa m kedu ka gasị ebe a na-agbagasị m n'obi mma enwecha na Owerri Ikeregbu agwara m Ikeregbu ụwụ m enwe otu nwoke na-anawa egburu ụnyaahụ n'Ikeregbu egburu onye ji kpọ ebe ahụ Ikeregbu enwere onye gburu nga ahụ ọ histrị ka ị na-enye m ya maka egburu mmadụ ka eji akpọ Ikeregbu ada agazi ebe a aga ke maka ọjịkwanụ ka saịdị ọjị dị ọjị oke adịghị agba ahịa ọjị ụda a na-akpọ ya ọjị mgbe mbere maka enwere oshi ọjị nọ nga ahụ oshi ọjị toro ogologo eji na-akpọ ya ọjị mana egbupụla oshi ọjị ahụ arụ n'ụzọ ndị ọhụrụ abatala awọdụ ọjị ịmakwa mgbe ahụ ọjị a dị anya na-ere ọjị a na-ere mbimi ebe a ekwesịkwara ịrụrụ ha ụlọ mba adịghị agba ahịa ebe ahụ ọjị ụda ya na-akpọ ezigbo awa aṅara ihe ahụ histrị ka ị na-enye a na-ere mmemme histrị ọwa ha dị ọjị ụda ya wụzi na awa aṅara ya maka nke a na-akpọ osisi ọma oke osisi ọma ọ na-aza ala dị mma ebe ka ala dị mma dị ala dị mma nọ na Ekwulọbịa ọ nọ na Ekwulọbịa ịgafe ahịa Ekwulọbịa ịnweta ala dị mma imsune na-akụ isu ọhụrụ na Owerri ka ọ dị mba enwedo Owerri mba maka ihe na isu na Owerri ka ọ dị Ekwulọbịa ọhụrụ nke Agụata lekwe ihe wụ imsu Ekwulọbịa mma ahụ nke Agụata nwere eke ya a na-ekwu okwu sị eke Ekwulọbịa esi eji Agụata ịgacha ya nweta ụga ịpụta na randabata ahụ imsu ihe ahụ isu ọhụrụ na Owerri ka ọ dị mba enwedo Owerri mba maka ihe na isu na Owerri ka ọ dị Ekwulọbịa ọhụrụ nke Agụata lekwe ihe wụ imsu ihe ahụ isi ka ị na-asa m Ekwulọbịa wee ke esi aga Ekwulọbịa esi aga Agụata ịma ihe a na-asụ nsusu eche m ihe ọ bụ University University of
mba akwụkwọ imi ma onye amụọkwa oke ekwurọbịa ka m ekweteghị oke ekwulọbịa ekwurọbịa anyị ha dị n'Imo steeti ekwurọbịa ọ na-Anambra enwere ihe ka Imo steeti mba ebe ka ọ nọzụ Imo steeti nọ n'ime Owerri Owerri n'Imo ka onye nọ n'ime ya ma Imo nọ n'ime Owerri eche m Owerri steeti nọ n'ime oke Imo steeti Imo adịghị steeti ewerezi tie n'ime Owerri Imo adịghị steeti madam wetere m extra hapụzie the history so hapụzie history na-akọ ka m rie nri ọba m na nke bụ egwuregwu dịkwa na n'azụ ala dị mma n'azụ ala n'azụ ebe a ga-ehụ nwe ebe a na-akpọ mbara New York oke ọnụ na-akụ Washington DC na-akụ ebe a mbara New York ebe a ga mbara New York na Oklahoma ọ na-akụ Oklahoma na Washington DC ịbịa nweta mbara New York ịghọtara ọ New York nwere mbara Ize ibe chukwu bekwu nyekwa m obere ego ji gote nri ya anyị rigoduru nke igoro ka mme igoro m gotere ụwa mgbede ka mma anyị enwetakwu ịmụ 5 ka ndị na-aṅụ gị ebe enwetakwu ejene ya ụlọ nkwụ gị na igoro onwe m shọteji n'isi adịkwa aṅụ oke mmanya na township maka anyị na-aṅụ na-akpa gị ndị polisi na-eke nkwụcha agagharị ada aṅụ oke mmanya na township enwere agha gị bịa nne bịa bụrụ bụkọrọ anyị na-eji na-emezi competition lee tiri onwe gị na nsogbu ụmụ nwaanyị township adịkwa ara ha ime otu mkpakọta ha tụrụ ime eziokwu m niile adịkwa ara ha ime ndị township achọghị ndị a na-achọcha dị nke nwụrụ ha
ọ na-anaghị ihe na-eji agwara m gbaghara isi m ewe n'iwe na ị nọ na-eme ọnụ na ị n'obodo ọkụ na-enwu n'elu na-eme ma ọ gbagotebe enwe nwere rapụ ihe na-eme ka m bịa nọnyere gị ofu abalị agwụ na iro ka ị debere m ọjị amadị m so ọ ga-ara ọtị ọkwamara ihe na-eji ana m ayọ m bikosi m gbaghara na gị hapụ ogede eme ọzọ osighọ gị n'aka ọjị ochi dị m n'aka mba mgbe nwee ka ọ dị na m gbagotere bụ ebe si wee gbagote bịa nnọọ o wee bụrụ nnọọ n'iro ka ị debere m ewesị na a na-emekwe gịnị ka ebegide ebe mma n'aka kọdụ akọ dị ha kedu ihe ma akọrọ ndị ụlọ ewuru nwoke ka ewu onye ọbụla nwere ka ị ga-akọ n'ụlọ agala agwa ndị ụlọ ihe ọbụla ọjị na-eji na ọ mara ihe na-eji ụda olulu ụda mepụ ọgbapela ụzọ anyị baa n'ime ga-asa ka ewa ahụ Broda, ka biko kwanụ ewela iwe ọ kpọrọ anyị mba ọ bụrụ ọgụ ka m na-ewere iwe ọ bụrụ ọgụ ana m ewere gị iwe amụmonye ibu na-ewere gị iwe onye a ka m na-ewere iwe otu a ka ọrụ ụnụ dị otu a ya bụ ndị ọbịbịa na-abịa ndị ọpụpụ na-apụ ndị ọbịbịa na-abịa nka ndị na-eje na ndị na-ana ọjọọ wee eziokwu ọmụ aka ị na-ewere iwe ọmụmị ka ị chọrọ bịa ọmụmị gwara na ihe ewu ụlọ m pụta wa ya ihe na-eji mana ihe na-asị m ụwụ dịka oke ọyị m ewu ọjị ewele iwe ihe m na-arụ ana m agba mbọ ka nwoke ọchị akwa gị ka m gwara moto e nwere m na-arụ ana m anya akwa ihe mana ọmụ international driver kwa nke a ka ị na-anya ka ị na-anya ọnka ka m na-anya nke a ka ị na-anya eji n'aka ọ ji were na-enwe ayọ oke osisi ana m ana oke osisi ọjị eweliwe ana m ewe iwe ọjị ayọla ngị ọjị wetụta unu alala bịa na ogodo ahụ ka ịsa ahụ elu nwa nke a dịkwa egwu anya m afụ gị wa obodo bịa fulute nkobo ọ dịka ọmụma ka ị na-achọta ọ dịkwara na mma ije ka gị na ije si wee jen ewo ije mụ na ebe ọkụ na-enwu n'elu ịma biznes ka m jere awagharị ka m wagharịcha mechaa biznes m gaịta azụ enweghị no place like home onwe ka isi hụ tenkobo di m biko di gị mba afọrọdụghị m ya abụghị ka m si fia Lagos ebuka onye amụghọ Lagos ndị nọ na Lagos dị ka ndị nọ na Abuja na ndị nọ na Kaduna ha nta nke a nọ na Abuja nke a nọ na Kaduna mana ọ n'ofu Lagos a ka ha nọ ebe ha na-eteka ijikwa aka na ọ dị ndụ mbarapụ ihe mere n'ụba efuru m nyaa efuru m nwanne nyaa bịa nụ ka nke ọrụ gị akụkọ ihe m na ije mere n'ime enwere ka esi akpa nkata achọgburu m ije na nke ndị be Martina ama m na-emehiele m na mgbe ndị ka ọzọ gara aga ego niile ha furu efu m na-ewetazide aga m agba mbọ rụsa nchiri m nwere ike m rụcha ala nwere ike ụda m wetachi ego ndị a niile m na-ewetara mgbe m biko mana enwere m ike ịkpọchi gị enwere m ike ịkpọ ndị uwe ojii ka bịa kpọrọ ụbọchị enwere ike ịkpọchi m mana ọ dị ikpọchi m nsogbu ọ yi kpọchie m onye ga-akpọghị m enwere m onye enyemaka nwere onye ga-akpọgheli m biko ihe anyị na-achọ ịkọwata wụ na nke nwaanyị gị na Infinity Hotel ọwụzi nwunye gị Amadi ọwara na-agba ị na-apụ ara ịṅụrụ ngere ịṅụrụ gbaa n'imi Amadi agwụla gị mgbe ọbụla ọrịa gị bidoro na m ga-aṅụ ọgwụ eleghị ihe mpetere na ịkọga nga ụda onye jiri ya ikwu na-emepe akụ ihe na Amadi onye na nwaanyị bi mụ na nwaanyị obi na Infinity Hotel mba ọhụma hotel Otenkobo aka m asị
moto mgbatacha ego ịbanye ka ọrụ m akụ nwe nke ị na-enye m na moto mgbatacha ego wezi ego moto mgbata ego na-akpọrọ ụmụ nwaanyị na-eje akpọpụsị n'ime họteelụ mba nna ikwu ya gwara na ị kwetere ihe anụ ọhịa biko ya m nye nke moto m kii ọkii ụlọ ka ọwụ kii shọp biko ya nke moto m na-anya ụlọ ọ moto ka ị na-anya ndị ọkụ ma ụta anya biko nye nke ya chere mba nọrọ ị nọrọcha ya pụọ ọ pụọ ebecha ebeghachi ya nwoke m sibe m pụọ Hotel ọpụrụ biko eweli iwe emebe ọgara mba mama ebe ọgara emebe ọgara wọ́n sọ bọ́ọ̀nù dúró mẹ́ra. Okay. Think about the lumba, oh bataga, anya mufukwali ya life. Nekwano think about wapaka, oh yo yo, think about, oh yo yo.
ọzọ ịgwa nga ihe ọwụ ihe nyere m erikwe. ihe enye gị ga-erie ihe ka a na-enye gị na-eri na ịchọta agba odidi mgba ka ihe ka ewe ezigbo ihe ọrụ na-aga oji ọrụ oji ngwa na ihe we olu ma ihe mbata m ngwa ọzọ ngwa njisike o Kedu wanga dikwebu anya mafugiwa obodo biafulu tenkobo telumba obatago anya mafugali ya life lebanu tenkobo wapaka tenkobo oyije na akwa asala nga akwa azụrụ m ya azụ ihe niile Papa zụtakwara m igwe ụmụazị. Ọ maka igwe ụmụazị azụrụ m igwe ụmụazị ọ nọ na kọntena emere m ewe bi ọ nọ n'ụzọ na-abịa m sị m ebe ụzọ lo tupu igwe na-elo oge n'oge na-adịghị anya elọtọnụ mere mmụnụ kwana ọ pụrụ apụ ọgụrụ ole ọ na-amadị ebe ọ gara ngwa bịa na-aga n'ime egwu na-eke ọrụ ka a ga-asị na ịma amata ihe egwu na eziokwu arịrị erigbuole m ọjị makwa na agara m agbamakalụ ihe m gabigire nọcha niile m nọrọ gbara aka ejiri m shishi lo peni nkịtị gbawuru isi kobo nkịtị gbawuru isi kobo ejiri m lo n'ije na m gara onye agbapụta ọnụrụ nwanne iwe ọnụma that maka iwe ịkpasuka m iwe imere m ncha imere m taatị mana abịa m sị nyowe were anya ụka eji enyo ihe nyochaa ya wee mara na nwoke na-agba na streeti ejighị anya ọma ojighị anya ọma oke ejighị anya ọma ama n'ọnya maka okwu Igbo na-ekwu okwu sị na ọ dịghị ọrụ utu mma ya kpodo isi n'ala ọjị biko eweli iwe enwere ya otu ajị m sị m ajọ ọṅụ ọ bụ eziokwu na-emeghere gị mana nwere otu ajị m sị m ajọ ọṅụ ọjị ama m na ịgwado nwunye m ihe ịhụ akwa ịgwado nwunye m na mụ na akwụna bi na Owerri mụnwa what God join together let no Sunday no Monday put asunder ịghọta ihe ọ pụtara bụ mụnwa agaghị eji aka m jide ezinụlọ Chukwu ji aka wee kwụba mebie ọmakarị ka isi wee jebere ọrụ oyibo anyị jebere ọ mara nke bụ ezigbote mma ọ na-adị mma nọkọta ya ji etụgharị ebe ni ịghọtago ọ nke bataziri o were m n'inyo amaghị m na ịbatago o wutekwe m ụda na ijiri m ụda na iwe ezigbo oyi ka nwanne iwe oyi ka nwanne ọjị eziokwu m niile ahụchiri m anya ọjị ahụchiri m anya ịmakwa na nwatakịrị nwaanyị a m na-ebi echi m ọrụ lo agara m n'ọrụ rụcha ọrụ lo mba m ụlọ ga-asa ha nwa akpa m na-eji nwa na-akpụkpachara ego niile m kpatara buru ego m niile m kpatara gbalaga chọọ ya elu chọọ ya ala hụ dị m nwa pụta na receptionist jụọ ha sị m na ahụ dị na ha sị na ọ pụọla elu m nga ụda ọjị ka kacha njọ ọwụ na elu m nga ụda hụ ụmụ m ahụ dị m nwunye m jụọ ma aja elebe mma ha na ha sị m mma ha ọ pụrụ apụ ọjị ihe na-eche m uchichi ụda awụ echimagha ahụ nwunye m amakọrọ nwunye m ngịrị na di egoro Owerri ekwere ya nkwa na olu ha ala na ihe ga-adị mma na ọgba aka lo echimagha aka ụdị akọ ọjị nya bụ akụkọ awụrụ aka a na-ekwu ma mmadụ eriju ha afọ ọ mmadụ nwee ekpe mmanya ise wee fụ ụzọ anya mepee wee kọwa ya bụ akụkọ ya na-akọ maka ọjọka
ọjọka mana ya egbu mmadụ ya egbu onwe ya anyị ga-egbuduru uwe onwe enweghị onye ga-egburu uwe onwe ya ife dị na ya bụ na akwari ego gị ka iji wee nọtaba ka ibororo ego ịnata mmadụ ego wee gbaa moto akwa arụchara m ọrụ gawa ka m gaa mee ihe were ego ntakịrị ọkwa ego ntakịrị m gbatara nga m mee ihe pụta awọ ahụ adị m ihe ya nwa na nwatakịrị were ego m la m were nwa nchọnchọ m ji n'akpa pụwa paakị ga-aba moto lowo jere m lowere emechaa ya echenji afọ ọwụgodi 1000 ịzaba tenkoba dị ka ọ na-egwechiga gị na tọrọ nkwọcha ọ bụ kede ewute m pụta onye ọga m na-arụ n'ọrụ emere m ụnụ ọga m chịrị kii moto sị m na m anya nwụrụ moto na m hapụrụ moto na mmadụ eme ya wụ ngere ego niile m gbatara ana m eme sevis edekwa ego na ụdị na aga m ebu ego elu ka ọgaranya otu m si gwa m mgbe ị bịara Owerri sị ya na ana m elu ka ọgaranya nwoke anara m kii moto nọrọkwa n'elu ego niile m tụkọrọ m ji elu nwatakịrị nwaanyị akpụkpa aka zara ego niile gbalaga ha ihe mere bụ na efuru ndị a efuru ụmụ nwaanyị a onye ọnanya na ụmụ nwaanyị a kachasị ndị koyi na ntu a na-emekọ ihe pụta ụtụtụ were ose ọjị gbachapụ oriọm jụchaa mee kwuo nke ịma na nke mara enweghị ọka mma ka esi were isi gị ekene dịrị Chukwu Transport Limited na iji onwe gị wee bata ebe a n'udo na ọṅụ hapụ mgbe o wutere m na ịbatakwara kewa eziokwu o wutekwere m na ịbatakwara o wutekwere m nọ na ịbatakwara mana ya dịba ya anachighị ọzọ enwere ihe ome amakwu m mere igeri nke bụ na-eriberekwa m eziokwu m niile enwere nri nọ nyere m ka m rie eziokwu m niile ejigbo aka ji m aka ọnụ na onye ga-eweta gị nri apụbara apụba ọ echebe ọzọ ọ pụrụ apụ ee ọ pụbara apụ nwere ọrụ mọtụ enyere m mọtụ ọbara pụrụ m n'ahụ nwere m nwụto nshi ọbara ofu eche ahụ gbachikwere ebe mọtụ na-adị enweghị duki nke m ji anụ enwekwuru agwụkwuo na anụ enwere ihe dị n'owu ọpịa wọta ka m nwere ike ịgbapụ n'iro gotere gị nke jụrụ oyi mba nsogbu anọrọ ọjị ngwa n'ime na nwanne mbịa m lawa ọmaka ka isi wee jebe mba nsogbu anọrọ ya ị na-ekwu na enwe ka esi gachiga ịchọ ọ ya-adịkwa mma ichekwa ịpaakị kwa gachigakwa mba ka m zoo m ike ka m lụrụ elu ka ị lụrụ elu aga m egburu onwe m ochieze ihe arụ ụlọ dochi arụ mbụ ochieze ihe ọrụ ọdọtọ chara mbụ ochieze ihe ọdọtọ ihe chara mbụ ọngịrị mere gịnị ka ị na-ekwu ichefuna ụmụ ole ka m mụrụ gị ọ bụ ụmụ m mụrụ mere o jiri ote nwere ihe ọzọ ejiri ochieze ịmụrụ ụmụ abụọ na bifọ mpụwo ụmụ abụọ a na-ekwu ka ha ịmụ na bifọ mpụwa anụ m aga nga ahụ tupu mpụwa eleka mgbe ahụ na-ebe mbanwe nga ahụ ọ na-ekechi keke ọka m bịara ụda si ebe m si lo baa ya ka nga emepere kọtin amaka m ihe ikwugo nwekwe ihe m jiri ya mee ọkpaka ọrịa gị afọ ọkpaka ọrịa na ochieze mgbe m pụwara ele ihe apart from mamịrị ele iji anyị ya eme tenkobu ama m ihe ikwu gị ọ wụrụ sọ tọ gị ụtọ ọ tọrọ m ụtọ ọ tọrọ m ụtọ ochieze na ọ tọrọ m ụtọ ọ na-atọ m ụtọ ịgaji m ọtọkwara m ụtọ ochieze ịhapụrụ naanị mamịrị gị na-eji ihe anyị were gara eme ihe ọzọ ọwasị ịpụta ụda asị m na enwere ihe iji eme ọ na-eme mgbe mbụrụ tupu m pụọ mba ya ekechie ke ka ngwugwu ọ ka mpụta ụrụ ụda ya ka ngwugwu atọrọ atọ ịsị m na enwere ihe iji eme na naanị mamịrị ka iji anyị ochieze tenkobu hafụ m ihe ụra ọsọ tọ gụtọ ọ tọrọ m ụtọ ọsọ tọ gụtọ kpuchi na ahụ acha ochieze ị ga-akọrọ m ihe gịrị ihe ijegara ị ga-akọrọ m ihe gịrị ijegara eziokwu m niile ọ ngịrị ị na-asị m na ịmụrụ ụmụ ịmụrụ ọnụ ụmụazị abụghị mụrụ ọmara nọ nga amụcha ụmụazị ahụ mara na-esori mpụ ụda alụ ụda nsori ọwọdụ nsori ọband ụmụ praịmarị skuul ọ na-eme mgbe ntị ọ na-aha mmanụ ọkọrụ ụrụ ụda ahụ m tinye ya na-ada tafrum ka band praịmarị skuul ka band ụmụ praịmarị skuul ochieze esi m na ọ na-anụ mmamịrị ka iji anyị mmamịrị ka ọkụkụ mba mmamịrị ochieze esi m na enwere ihe iji eme
tie mbe mbro na be tie mbe yar ga ngana uju oye keshe o kam tigere ngo da yar ka na ewi egwu oche eze Kenko ba hapo mara hona. mmapa ngena hona Hapo mara hona. oche eze mmapa ngena hona Otoro moto so to goto push na ko. otoro ngoto otoro ina otokura ato oche eze ha oji agbakutere m ka nwanne ka ezigbo ọrụ biko ọjị mgbe m gara m n'Owerri enweta isi hụ nwunye m that is enweta isi gagide ma ọwụ nnọọ enweta nnọọ ijeshi buo nka ka ihe egbe ma enweta isi ga ọnọ gata hụta nwunye m gbutu nwoke ọzọ enweta isi nwunye m na nwoke ọzọ ma ọ gade nga ha kwụ n'ụzọ ma ọ nga ọbụla ọwụ enweta isi nwunye m na nwoke ọzọ hụ onye elekewa onye nwunye m ọsụ m onye nwunye gị ịma na okwu a ikwuru kịta ọwụghị onye ọ na ka ị ya ajụ ajụjụ a n'ihe iji ajụrụ m ajụ ahụ maka na ọdụmma m na gị tinyekwuoro na ị na-ekwenye n'ihe ọbụla m gwa gị ịmakwu na mma agwa gị nke bụ eziokwu ọkwa ya anọkọta m na-asị kere na ọkachukwu si wee nye gị ụdị nwaanyị maka Chineke nna onye na-awa ọbịa one mmadụ anya ọsata peji ya dị ya mma nye tenkobo ofu ndụmọdụ na-enye nwoke ji nwaanyị bụ ịnọkọta na bido nyochaba nwunye gị maka nwoke nnọkọta wee nyochaba enwe ọya aka ọsọ high BP makwa ihe ọ pụtara nwoke ga-anwụ n'oge ya were nnọọ nwunye gị hafere n'aka onye nwaanyị were etinye n'aka nna anyị ka nna anyị na-agbaziri akwa advice ịghọtago ekwefuru nwunye gị achọọ ya be gị afere ebe ọzọ na-enweta n'ụlọ ụka achọọ ya ihe ọbịa nnọọ na-asị chere ka nwaanyị a kwesịrị ije na-eme ihe ọda ụmụ nwaanyị na-enwe ụbụrụ maka ọ na-awụ di hapụ ha fepịogharịba na-achọ ego mana nwaanyị a bịavuru nnọọ mkpa ya niile na ezinụlọ ọkachasị gị nwa bụ di maka mama ọgụ ka o ji eje ekpere were otu ahafere n'aka nna anyị dị asọ ọjị ihe na-akọwa ụda ahụ na enwere nwoke nwunye m aka dị ọcha mgbe ọbụla ị chọrọ nwunye m ihe ọ na-achọ ọchị ị ga-ahụ enwe ka isi nwude nwunye gị na nwoke mba enwe gwa gị na ọ na-agba n'iro mba anyị izechukwu anya na nwunye gị ihe dị mma kpebezieri ya ekpere enwere na-akọrọ m na nwunye m na-agba n'iro kama na ọwụ na ajọ asị m na mbịa enwere ihe mgbagwoju anya m bịara hụ sa mba mbịa m jụọ ya ezigbo ọyị m mara m enwere otu isiri m maka na nwunye m ahụ ka ọ na-aga ajụ o bidoro gawa ajụ ije kemgbe na-anọdụ ya mana ebe isi na ahụ ya n'ụlọ ụka nsogbu ọnọdụ ife dị n'okwu a bụ na ịma Chineke ọ na-awụ ọbịa fụ na nwoke wa aka m ogori ihe ahụ ihe m ji ekpupụrụ ya okpu maka onye a na-ama ọchịchị obi anyị ọ fụgo na nwoke ịmago otu a isi wee wụrụ akamogori nwunye gị bịakwa wụrụkwa akamogori ọ ya bụ na ụmụazị ga-agbabazi n'iro mana ọ bịafụkwa na nwoke wa akamogori werezie nwaanyị wee were ihu gbajie n'ebe Chukwu nọ obe onye nwaanyị nọ ya bụ na nkọwa m na-enweghị nwaanyị a bụ ezigbo mmadụ enweghị maka ọwụ ịma nekere ka isi pụ ha ozugbo gị na akwụna biri ịghọtara na-ekwu ekwu aka gị na onye ma ma nke awụ nke ịtọ ma ọ bụ nke ịnọ maka ya bụ nke izizi nwaanyị adịghị otu a nsogbu anọ ọjị mbịa m lawa anyị ahụ anyị ka a dọtara na gị anụ mba agala anya ọnọdụ m na ụda ọrụ ọnọdụ ji ata na apịa ihe aṅụpụrụ m mba ọjị ọnọdụ m na ụda Ema na de ọjị na-abịa nga mgbe anyị pụrụ apụ mgbe ụfọdụ ya abịa n'abalị
na mgbe m na-anọ dị ya Ee. m gara njem Ee. ọjị na-abịa nga n'abalị Ee. Mgbe ụfọdụ kwa ya na mama esoro pụọ. mgbe ụfọdụ ọbịa nga n'abalị ya na mmanwụ esoro pụwa ha pụwa n'abalị mmanwụ n'elu n'oge Olu ọ na-ayọta n'ime abalị. n'ime abalị Ee. ha pụọla mbụ ya na mmanwụ soro na-apụọ mbụ ọtọ na elu n'oge ya elu n'okwute echi Ee. Mgbe ụfọdụ ayọta n'ụtụtụ. mgbe ụfọdụ ayọta n'okwute cherekwa ugwu ka ọrụkwa na nghọta m ihe i kwuru ọfụma ịsụ na ọjị enyi m nwoke Ee. ọjị ka enyi m nwoke kwe ma ya Ee. Ọjị enyiwo nke na-ere mmanya. Ee. na ọ na-abịa nga n'abalị Ee. ọ bịa nga n'abalị mgbe ụfọdụ ọ da-abịa n'oge Ee. ọ bịakwa na-abịa mgbe ụfọdụ ya kpọrọ mmụọ nụ pụwa Ee. mgbe ụfọdụ mmụọ na-elu n'oge mgbe ụfọdụ elu n'oge Mgbe ụfọdụ ọjị na-ehi nga. ọ jiri ehi nga mgbe ụfọdụ oche eze o mgbe m pụrụ m gawara ka m gaa chụọ ego kama ị ga-echere m ka nwaanyị ibe cheche dị ha ịgawa gakwuru ọjị gị na ọjị a na-esori ọjịkwa mba mmụ onye kwuru oche ezi ọghọta ere mmesọ na-asị m gị na gị chere m ka m ga mkpata ego lo ka m nwee ike hazie ezinụlọ m hazie ụmụ m ịhapụ gị iche m hapụ gị ekpere ị ga-etinye m n'ime gawa ike gị na ọjị na-eme ihe ọ na-eme oche eze ewepụga na Chukwuma kọrọla m otu ọjị si abịa nga n'abalị mgbe ụfọdụ gị soro ọjị lawa ị na-asị m na onye kọrọla m iwere onye nsọ ụda oche eze ịsọwara nsọ ụda enwere ihe ị ga-ekwu oche eze mmapụ ṅụ kama ị ga-eti di gị n'ekpere di gị gara ụzọ ije ka ọ ga-akpata ego kama ị ga-eti gị m n'ekpere ịgawa gị na ọjị na-egwuri gị gawazie di m hapụwa owu ya ọwakọ ọrụ ekwensu biko gbaghara anyị eso ụra ekwensu ịhapụrụ ekwensu emeghị employ ị na-arụ ekwensu oche eze ịhapụrụ ekwensu emeghị employ oche eze agịrị m atụpụrụ nwa ọnụ na nga m lo ị ga-akọrọ m in fact ị ga-ebe akpa ngesi nga apụ dị mba orube ka igbu ala biko orube ị ga-eji pọs ya ala mụ na ọja anyị esori ihe esori ọ na-esori ụnụ kwụrụ ya akwụkwọ iso dị eso ọgwụkwọ ọnụ kwụrụ ya ana m aga enwere m agwa ụda m gaa luo ị ga-ebe akpa ya ala ọchị iwe enyi mere enyi ya ọchị abịrị m gị ajọ nsị nwunye m nwunye m sị m na mgbe ọbụla nwunye m ọ na-aga chọọchị ọchị ịkpọla nwunye m na-eri ọchị ahapụrụ m nwunye m gawa Owerri ịtụtụrụ nwunye m na-azụrị pụta nga na-asị m na nwere ihe nwunye m na-eme ọchị iwe enyi mere enyi ya nga iwe enyi mere enyi ya ọchị ị nwere ike iwetunata onu kwe mana ebichiri m iro akwa ịma na kpọmkpọm na kpọghepụ na emu na iro maka mmadụ nwere ike na-agafe ebe a weta n'ofu okwu a efuzi ebe afọ ọjị na-arịzi mkpụ na-arị ụkwa ọtụ ọjị cherekwa ọjị omekara akụbere m ekwe gwa ọha na eze na ịkpọla nwunye m na-asụsụrị njọ na ịgọ sị m na nwunye m onwe ezigbo mmadụ nwunye m ọ na-eti m na ekpere njikwa were akarị ogodo ọjị ọ ngị na-edo nwunye m masị n'isi ọjị ngị ị nwere ike ikwu gị na-akọ ihe a ekwuwere ihe a ka ntị pụọ na ịtọ ya na gị na-akọ mụ nwa nwunye gị ma na ọ dị ka elefant nwunye gị sị na a na-eri na nnarị na-eme oche ka m ji arị ka ọ bụla da ka m ji arị ka na m agbajọ m ka si eri nwunye gị nwa onye gwa gịnị iji evidence bịaba na-aba mba maka sị nna ayọ gị ayọ wetuo ọnụ ka anyị kwuo okwu ka nwoke ị na-ama n'ime enu
ya tamata ọ chụrụ ihe mere m ịhụrụ ihe mere m onye ọzọ ga-eme ya onye ọzọ nwoke ibe m ga-eme ya ị ga-apụ nwoke ibe ya kpọrọ nwunye gị na-eri agwa gị ị ga-alụ nwaanyị ịlụcha nwaanyị ị ga-apụ ka ịchụ ego nwoke ibe gị onye ọzọ ga-akpọrọ nwunye gị ote asụsụrụ nwunye gị gwa gị na onye a na-emere ọgọ na-akwefụrụ gị ma ego niile m na-enye gị onye a na-emere ọgọ ọbịa ebe a na-awagasị anya kọrọ ndị mmadụ ewe ha ana m a na ebe a wee 25 nye ndị be gị nye ha 15 anara gị ya nwere gị ụbọchị ndị mmadụ nụrụ ya o ị nyere ha 15 nye ha 25 nwunye m nwere eziokwu nwunye m ga-akwụkwọ 15 and 25 ị nyere ha 15 ekwere ka m loke m nye 15 gị ewuru ukwu nwunye m ewuru ukwu nkwasị ngwọ 15,000 nye gị nye na m ya nye na m 15,000 ka ga esi abịa ebe a na-eti na-apụ ala ekwesịrị iji mma bịa nga gbupụ n'isi gị nwụọ ịma eme emezi na-emu na ebe gị ka m gwa ebe ahụ ị pụrụ ọrụ oyibo gwa ya ebe ị nọ gwa ihe kụtụrụ gị na ebe ị na-arahụ na gị na-arahụ bụ ihe ị chọsiri ọjị o maka na ibere Owere hụ nga m nọ onye m na-ebi ka ijiri lụọ nga kpọrọ nwunye m kuchie nwunye m eri ya abalị ọbụla okwute ebile ihe ọbụla maka na ịma na ebe m nọ ịma nga m nọ onye m na ya nọ ọjị taa ka mma na iwe niile taa ka mma ndị gwana nga kemgbe si eri nkwụ pa abụchala m nkwụ niile nyere m pa anụ niile nyere m abụchala m anụ niile nyere m agwa gị ọjị onye ọzọ ga-eme gị ihe a ga-eme gị eme ya jara a ga-eme gị eme ya adaghị nwaanyị mee ndị ọgọ nile mee onye ọbụla nọ n'akụ gwa gị ịhụrụ iyi anyị na-akọ ịhụrụ ihe anyị ịhụrụ ọkwa anyị na-esuru na nchọmanụ nwaanyị ka mazị ebe ihe mmemme manụ nchọba anụ nwaanyị nchọba anụ ya manụ zi nwaanyị nsogbu anụ dị ọjị ọ ga-eme gị n'anya ọ ga-eme gị n'anya pụta m ga-amepe ọnụ na-akọrọ m na ejikwa ebe ga-ejikwa enye ọchị agwa ndị ọchị agwa ebe ihe mgbe ebe biri ụlọ nwere ngwa nga ama m ihe ọkụ ama were fụ hotel ebe niile gba ya ọkụ ama mmadụ bọmbọm ebute oshi anyị ebute oshi wee fụ m ga-akụ gba ndị ọkụ onye ma nke na-asụ nwere ike na ọrụ ibido aka na ọrụ ike bido aka na-esi nwunye m mana nsogbu anụ onye ọzọ ga-eme ihe mere m ọchị agwa gị onye na-arụ n'obodo ọgbasa ọchị aga m aga bụ igwe ga-anị ya ọchị hụrụ nga a ga-agba ya ọkụ igwe na ndị yutu ga-abịa nga mmega nke ọkụ ebe onye na-arụ ebe onye ndị nwere ndị azụ okwu ndị anọ na-agba mbọ iwu ingredients onye mere ihe ọma were ọgọ tufuo ọhịa iwu ingredients ka ihe na-emezi amamihe na-eme kedu echewe ọzọ amame aka mma nke ka ga-eme mma bịa ka ebe mba maka ewetụrụ m ọnụ na-ebie ka ọ binyụọ ọjị adọpụtasị na ọjị okosi narị nwunye ya elu ikwu ihe a na ire were nke kedu amaziri ego ndị ọkpụkpọ ka nọ obodo ya na 2 seconds ka nweta onwe ebe na onye ahụ anọ daga akọba nkọ ka ewu n'eziokwu na agbagharala gị o eziokwu na ọ maka na apụrụ m apụ ije na mpụrụ ka ihe mere m jiri mee ewe eziokwu na akwụkwọ nsọ kwuru ekwu na nwoke ọbụla jiri nwunye na nwoke ọzọ ya achụla ya mana akwụkwọ nsọ ahụ kwukwara sị na ịhụnanya na-ekpuchi ihe ọjọọ niile ka ị ga-ahụ na mmehie ga-anọ mgbaghara agaghị anọ
ewerele m ka akwụkwọ nsọ kwuru maka ịhụnanya ikpuchi njọ ihe ọjọọ dịka o si ede mmadụ mere were ịhụnanya kpuchie ya. Ewerele m ịhụnanya kpuchie ihe ọjọọ ya mere, agbagharala m gị. Ihe m na-ekwu na ihe mere eme emene ọzọ emekwala, ịghọtara? Ọzọ emekwala ya hụ na agbagharala m gị. Biko aga m eme ya ọzọ, biko gbaghara, biko. Otu m si gbaghara gị ụda ka m sikwa gbaghara ọjị. Agbagharala m ọjị, eburu mkpa ya gawa, buru chie n'ụwa ya gawa, ịghọtara? Mana ndụmọdụ m na-enye ụmụ nwoke ibe m, onye ọbụla lụrụ nwaanyị na-ejighị ego ma ọ iji ego lụọ nwaanyị, ahapụkwala nwunye ha apụ. Ndị a na-eme ha pụọ, ha agawa obodo oyibo n'otu afọ na afọ abụọ ma na-elu. Nna n'ọnwa ole na ole m pụrụ, anyị abụọ lụọ nwunye m. Tụlee mgbe ọ ga-awa otu afọ, anyị nwere ike anọ ala ya. Ya onye na-apụ kpara nwunye m n'aka mgbe ụfọdụ, egwekwana akpa ya n'aka, chere apụla. Ma ọ nụkwara abụọ ma ọwa atọ anọ alụ nwunye m, ọ dịkwara mma mgbe ụfọdụ. Ịghọtara? Asịrịkwa m gị agalachi ego, mana ị na-apụ jide nwunye m n'aka. Enwerekwa nsị gị apụ anọ otu afọ, afọ abụọ, afọ atọ. Nwanne ihe hụrụ gị were. Ịghọtara? Uches, nsogbu ọnọdụ gị a ga-ebi n'udo. Chineke na ga-enye anyị amara, ọ ga-enye anyị ngọzi, anyị ga-eriju afọ. Nsogbu ọnọdụ ọ na-esogbu ngwa mmụọ na ga-agị chiri ọnụ ọ na-eji ya.